Eze nwanyị bi na mmiri kunye na-achị efolu nne dị mma pụtaba n'ụmụ gị na-akpọ gị. It's Abama on the beat. Umumila igadio Ise I gadindu ise. Umumila igaden Ise I gadindu ise. Umumila igadio Ise I gadindu ise. Umumila igaden Ise I gadindu Umumila nubale gumo Ise I gadindu ise. Adeze nike ni wala Ateta mafuga ya ise I got it. Umumila igadio
eze n'ike akụkọ oke mmiri mo aka m dị n'elu biko chebe mo biko dube mo ma nke so n'ime ma aka m dị n'elu eji ike wee gwa imu gbara ya eze na eze n'ike aka m dị n'elu aka m dị n'elu Elohim n'ime ma oji mmiri eme ọgọ ana m ekele gị aka m dị n'elu gbake gbana n'ike aka m dị n'elu Uchenna Okigbo nwanne nna m ekele Dr. Solomon eze akọ nara ekele Abamma studio n'ọka olu m ekele gị Mike Udedi mmọnwụ na m ekele akwa ọkụkọ na n'ọba ọbara ọsọ kpata ego dị na buutu gbara ya eze nọ n'ọba akwa ọkụkọ tiwela gị odogwu na ana m ekele ezi nne m na-ene afọ mụrụ adaeze n'ike isi ụka maka Okigbo babababarụ ezi nne m ana m ekele ite akwa ezigbo onye obodo n'olu ndị mmiri unu daruo ndị mmiri ana m ekele ndị mmiri unu daruo ndị mmiri ana m ekele ndị mmiri unu daruo ndị mmiri ana m ekele unu ga-adị ka echi